bụrụsị na ọsọ nne Obi na-ekwuru mmiri na-eyi izu ogiri egusi ya na-eyi izu ogiri egusi were esi ife na ndị ọzọ bụ so ụgba ha anyị na-akpọ ya ohughara ya iji akpọ ya ohughara bụ imepe ya ọ na-esi kwuu asị ogiri ohughara ndị nke o si atọ ọnụ ụtụ isi ya ka ekwuru si agba na-eji ewere esi n'ugbo ogiri ụgba ụtụ isi ya ndị a na-eyuzi ewere esi nri biko ya na-eyi izukọ na ndị obibi anyị bụ ogiri egusi anụkwa na ndị ekwuru mmiri bụ ya kwa ka ha na-eri ama ha nwekwara obere ọzọ na-erikwa ya na Anambra steeti ya bụ the best ya bụ the best of best ohughara na-esi ịgbaghe ya ebe ọ na-ekpo ka ekwusi agba na-eji ya n'ofe biko iwere ogiri egusi techa nnọọ ofe onugbu ndị ide mmiri anyị ya na-ekpo nne oyi mana ha gbara fest na n'ofe onugbu iwere etesia ya nnọọ na-atọ ka iwere ohughara ọ ya emeghe ka ị gbaa agbụ maka isi ya elo na ọ dị egwu ka ekwusi agba na-eji isi ndị a na-eri ohughara ndị a na-eri ụgbọ ka ekwusi agba na-eji isi biko ọ dị egwu